ọma na-ege anyị ntị anyị ji n'aka na unu ka nọkwa na-eche anyị n'ụtụtụ ọma nke ụbọchị nke tata. Ama m na ọ bụ na ịtụkwu na-ekiri anyị ka anyị bidoro ihe ga-ama na isiokwu a bụ isiokwu anyị kwesịrị itinye ike n'ọnụ maka na ọ na-ewute anyị na ịpụta n'ala Igbo ụmụ okorobịa anyị eju ha alụbeghị nwaanyị, ụmụ agbọghọbịa anyị eju ha alụbeghị ịpụta ụmụ ọgbọ ha na obodo ndị ọzọ amụchala ụmụ 15 biri na be di ha biri n'udo. Mana nke na-ewute bụ nke ịma na onwe nke na-ekwu maka ndị ụmụada ka anyị kwuo na maka ụmụada maka ihe ụmụada kwesịrị itinye ọnụ. Agwụkwa m ada ihe ndị a na-eme eji ntakịrị ekwu ya ị na-eji obere ekwe ụmụada so adakashi ebe niile. Ada ndakashi ewuo ụmụada ịga na family dị iche iche a na-enwe nsogbu eme asọ nwaada ịlụgodi nke gị gawa n'ụlọ di gị ya gabiri, nwaanyị ịlụgodi nwaada hapụgo ụlọ di ebinye gị nsogbu chọọ tụela sọmụwa uchi nwe biliwa gị bupụ ya maka otu ọnwụ nwaada n'ụlọ nne ke nwaada n'ụlọ nke gị ebe ọlụ di ọ dị ka ọlụ gị na onwe ịlụgodi awụ na di dị ụtọ ọha nọ nga di ọ dị gị ụtọ ka iji nọ hapụghị aka maka ọha so ha bịa a ga-enye ụmụada tii a ga-enye ha ji otu a ka ha si ṅụọ ya. Ihe anyị na-ekwu uko tii a na-aṅụ gị ile ndị na-aṅụ ya na ga-eju adịghị mmadụ ole mana otu esi ha dọghị ya ọ bụ ihe ga-abịa gị ụjọ ha esi ka mụọ rie ya kemgbe ọ hụrụ ya kama ọ na-adọrọ n'ite ya dọrọ n'afọ. Biko anyị na-arịọ unu ka ọ bụla onye wetere were sọ nwoke ihe aka ruru ya biko nara maka na gị gado n'obodo ụmụ agbọghọ ghasasịrị aghasa o nwere ntị m ma kemgbe nkwụ nwata na-eto ruo gbuo ọlụbedi m na-ahụ ya ọ na-agba m anya mmiri. Biko ọ na-agba anya mmiri ma anyị nwa ndị nọ nga ndị ada a na-ekwu okwu ha biko dakeje na unu ga-adakeje ka anyị hụ ụzọ wee kụfee maka na unu emene ka unu lafere anyị ka nọkwa mgbe ihe dị otu anyị tosiri ka anyị zuo ike ebe ndị dị anyị dịka lọlọ ebili ji zuola ike ebe ndị die. Biko na anyị na-arịọ unu adachikwurala anyị ụzọ ọzọ unu anwụna nne uchechi mana anyị na-ekwu gbasara ụmụada nla ha n'ụlọ nnele ha ndị ụfọdụ ala n'ụlọ di ha ama m nwere uru ihe ahụ ọgwụ n'ike maka m nwe alụọla m di ke m na gị achọ ha ịkwesị na-akwaga m ugwu ma m chọ ị ga-eleta nne m na nna o nwere mmapụ ga ebe dị mbịa na-atọ silekwa ụdị ji m bịakwa ebe a ụmụnne di gị ụmụnne ndị nwunye nwanne gị ị bịakwa echi ha nsogbu nọ mgbe anyị na ụmụ nwaanyị a na-alọtakwa anata nwa ha nwa na-enye that chance ọkwanụ ka udo dị ọkwanụ respect eji zụọ anyị ebe ụzọ akụchagodo akụcha emezie ya kụchagodo maka gị nwa ibi n'ụlọ di gị kwesịrị idozi ụlọ di gị ị kwesịrị ịga n'ụlọ nwanne gị nwoke ị bịa saa ya gaa na nke gị biri n'udo ị kwesịrị na-ahachi ọ maka nwaanyị a na-alọtakwa ịma alụ ụmụ nwaanyị ha ka dị agbọghọ amabeghị ha ihe ọ bụ ka ha na-enyefe nwaada bịa na-adadakashi nri mụrụ mana ha bizie mata na onye ha kwesịrị ịnọ n'ụlọ nwoke onye ọzọ ha ma na nne ịbịa lekwa oche gị maka wedin na na-ekwu okwu ị ga-ele ndị ụfọ ndị na-emebi wedin uwe ụmụada ihe na-emebi wedin bụ ụmụ ihe si n'ezinụlọ dị iche iche abịa kwakọta ọnụ abịa zụọ rice nne m dị ndị mitin atọ bịa a ga-emekwara ha nke ha na kula ị na-ajụ ndị a ịmanye gbakasị wedin a na họl ka wedin mebiri nwaada bịa ndị ji bịara ọ ga-amịto nwunye nwanne nwoke aka na ala nọ na tebụl sị kedu ime odome ndị nga di ya onye na-eme wedin yes onye na-eme wedin si ya ka nwunye ji bịa na-ajụ ya odi ya ọ tụtụrụ aka ntị gaa na-eme wedin sapụ n'ihu ndị mmadụ awụghị gị ga-eme nwaanyị na onwe sapụ nwanne nwoke wee miwe na ka ihe nwunye ji makwuo aka ntị nga akọ na mebi wedin so kedu ihe dị onye dara iberibe ọ nwanne nwaanyị ka ọ dị na-alụ nwaanyị onye ka dị ibe ya ụka ekwensu batara ekwensu bịara ọgụ ị na-achọ right ị na-achọ n'iwu ada iwu dama ya n'ime onwe gị emebichiwe n'ụlọ emebichi n'obodo na-emebi n'ala Igbo ụmụada kwesịrị iweta ihe dị mma n'obodo ekwesịrị iwu ndị udo
ndị ada nke anyị ụkwa ada udo maka ihe njikweta ihe na-ekwu na nsogbu a bụ ụmụada bụ na ụmụada bụkwa ndị na-alụ ndị dị nwoke ọkwa ya manye kwere oge ụfọdụ nwaanyị na ịma na a na-asị nwoke bụ onye isi ezinụlọ mana nwaanyị bụ olu isi oge ụfọdụ ụmụ nwoke na-eme ihe ndị nwunye ha gwago ha na mkpuke otu apụtazi na-eme ọdịze ka enwe kiu mana ihe a bụ ihe anụgo na mkpuke mee gịnị kabie apụtazi ejisi na-ekwu ya nsị gị mba maka iwu nwaanyị iwu nwaada nwanne gị nwoke kpọọ gị sị lekwa ihe nwunye m lụrụ alụ mere ọ bụ okwu ishawa nwanne gị nwoke ahụ ga-eme ka ezinụlọ dị mma iji ya mana ikpọ nwanne nwoke gịsị maka nwaanyị a lụtara mgbe a na-eshi a na-eme wedin a onye gị enye ezigbo anụ ọkwa akwa dị mma akwa aghachiebi edebe ya n'ukwu akaba ya so nwanne nwoke bilite ha bịa kwute okwu nwaanyị a iwere ọpọchuniti ahụ were ọkụ nwunye na ezinụlọ a na-ekwu biko ịma na anyị na-ekwudu maka mareji ịma na emechaa mareji o nweziri ebe nke a na-ada aga nke a na-akpọ honeymoon ịma na abịa m ikwu ya napụ m ya anyị kwesịrị itikwa honeymoon ọnụ ọ dị ukwu na anyị ga-anọ na moon na ya bụ ihe na ya enweghị ike ịnọ na earth asị m ekweghị m ọnwụghị igbu na ile ọdị na nwe ga-aga onye honeymoon onye ji ego ga-amabọ chetakwa na ị na-aga anya ị ga-elotakwa elota a na-enwekwa earthly moon enwe ike ime dị earthly moon biko maka ihe moon ịma na moon dị n'elu anyị nwere ike ime honey earth nke a nọ n'ụwa anyị a na-eme maka na kịta ma ịgahụ Dubai ịgahụ Las Vegas mgbe m gbara akwụkwọ m na di m ga-eme honeymoon anyị n'ime chọọchị ịma na chọọchị mba ịga chọọchị niile a na-enwe ebe nwere rooms ị nwere ike ịnara eme m honeymoon m na Ikeja na Adeniyi Jones meba ebe Toyin Street ebe a ka m mee honeymoon na Toyin Street ị ga-agije m ebe a na-akpọ chọọchị Catholic chọọchị anọ na Toyin Street ama m ya bụrụ ibu ebe agafe họteelụ ndị ahụ Chineke gọzie gị enweghị na St. Leo enweghị ebe ị nwere ike na-eme honeymoon ebe a ka m na di m mee honeymoon anyị ata anya na-akpọ anụ ma chicken ihe nye ga ya adịkwa anyị nọzuo ole anyị nọdị ewu azụ 2 weeks ka anyị nọ so azụ ndị na-eme ewu ndị Reverend Sisters maka di m si ka anyị efepụ nsọ efe ma ga ebi ife ya kwa gị febata ego niile ị ga-eji eri gị ji efepụ ife taraje gị na-achọ ego iji eri nne agaza m ga-apụta n'ọkwa nga mi na Chineke nna agwaghị ihe ị chọrọ na alụmdi na nwunye a ebe a ka m nọ mee honeymoon awụ na-efepụ emere na mụ bịa meme n'elu ala ọkwa maka na gị nwa bụ nwaanyị nwere n'echiche mere iji wee si di gị ya ma gị ya dobi ya maka na gị nwa bụ nwaanyị ma ihe ịchọ maka na gị nwa bụ nwaanyị abịaghị ime kọmpetishọn ọ dị ụmụ nwaanyị ga-agwa gị anyị dị ndị enyi 5 mgbe Ada lụrụ di o mere honeymoon na Las Vegas mgbe Ifeọma lụrụ nke ya ọ gara US mgbe onye nke ọzọ lụrụ nke ọ gara Casablanca mgbe onye nke ọzọ gara mụ agwagwakwa m nwa m na m ga-eme nke m na Paris ịnụbeghị ụdị akụkọ ka ị bịa wụọ m naanị ka ị bịazie kịta ị gachazi ọ bụzie mụ abụzi onye nke ya ka njọ adịkwa m aga ebe ọbụla kama na-ege ntị ihe dị n'ụwa bụ otu ọbụla aka nha gị biko mee ya o nwego ofe ihe eji mmadụ kara nka gosiri m n'ụwa enweghị ihe ime n'ụwa ọ bụrụ gị bụ onye mbụ mana enweghị ihe imere ịbụrụ onye ikpeazụ sọ ihe ị ga-eme nke izi bụ nke gị ahụ andị asịrị ọkpọkpọ asha izuụka ole izuụka abụọ echefuo ya ọ gafekwala mana ime ha ana ka i wee mete ndị mmadụ wee gaa mmebie ihibe ihe gị na di gị bịara ihibe from mbọsị mbụ unu ebido kọwa ọnụ sewe okwu ọ bidogokwa n'ezinụlọ tupu a na-ama ihe na-eme unu mechezie honeymoon ewe bita livu bịazie kpọfụta gị ebe ọnụnụ n'ụtụtụ a na-achọ ya ashiwazi ashịrị n'ehihie na-achọ ya na-eri abalị ebido gagharịwa ọsọ ngagharị ụgwọ ụlọ ha bịa meji espaya ewuo landlord akwapụ ngwongwo n'ezi ndị nwa lụrụ di na nwunye ọfụrụ nsogbu bido owuwe ashịrị ahịa ịma agbara ọsọ inyezie ndị mmadụ ihe ha ga-akọ n'isi maka ị na-agba akwụkwọ dị na ebe ibi ọ ga-ahụ gị nwe ụlọ ị ka ga-akwụ ụgwọ ụlọ ụmụaka na-abịakwa nwaanyị ka ga-adịkwa ime eje antinenta kwadote amụọ ya amụọ a ga-akwụkwọ ụgwọ ụlọ ọgwụ marriage ebidogokwa event agwụgo marriage ebido isi anyị na-agba akwụkwọ ndụ na-ebidola ị ga-edokwa idezi ndụ nwe ọfụma ị ga-atagide anwụ ruo mgbe ebighị ebi otu a ya mere mgbamakwụkwọ dị mma ihe ị ga-anụ echi mgbamakwụkwọ ahụ
ka njere anụ na nkwaji na manna nne achọrọ m mejele onye ụwa ma ya mara ọlọhụla ka njere anụ na nkwaji na manna ka njele onye ụwa ma ya mara ọmajụla anyị na-abịa nne okwu aya ịma na ọ bịara na njedebe amatụ ka o ji egwu ahụ wee gapụrụ anyị nke ụbọchị taa uche nwanne m ike nwenye gwa ụmụ Igbo ndị ọma gere anyị ntị eji m n'aka na mụ na nwanne m nwaanyị na onye ọbịa anyị abịaghị ebe a bịa tụfuo oge anyị na enwere mmadụ ịbụọ ma ọ bụ atọ ihe anụ nwaanyị kwuru ga-eme gị ga-abara uru ihe anyị chọrọ ka ịmata bụ na agbamakwụkwọ bụ okeshọn emechi okeshọn mareji na-echekwa gị ọkwa na mareji bụ ebe ihe kacha mkpa dị ihe anyị ime ka iwee meta ndị mmadụ wee mebie mareji ahụ ị ga-abụ for better for worse o nwere ike gị na onye ahụ nwere 70 years ịnọkọ ọnụ iwe were okeshọn one day wee mebie ya werekwa ire gị gwa eze gị ọnụ ihe dị mma dị mma ndewonu ọ dị mma uche kwuo n'ole dị n'ọnụ ọbịa anyị nyekwu ndụmọdụ onwe n'ọnụ nke minwa nwere ikwu gaa jụọ Chukwunna ma gị na-ebido mgbamakwụkwọ jee otu ọ ga-adị ma n'ihu ma n'azụ ka ọ iwe echi gị wee onye eji achị ọchị mana inwe ojii sọrọ izitere anyị na ọha nta akụ anyị lee n'ihu onyonyo anyị site anyị ozi ana m ekelekwe ndị dị iche iche na-ezite m ozi ma ndị na-ete eze ntụrụ mgbe charge card ana m ekele unu echikwe nchọkwa m sendọ unu maka unu na-agbalị unu na-eme ihe dị egwu na ị na-eso m na Instagram esikwa nwanne m nwaanyị Uchechi esekwa anyị nwawe ndị isi mbido TV ọ ga-adịrị unu mma dịkwara anyị mma biko unu geenụ ndụmọdụ unu anyị nwere unu nwekwe nke unu chọrọ inye anyị nwekwe na ajụjụ zite na ya ozi eme onye ka ajụjụ eme onye kakwanụ ndụmọdụ unu ga-echere anyị n'ụbọchị izu ka ọzọ na-abịa n'ihu ka anyị na unu n'ọkwa kọrịa ụmụ akụkọ dị iche iche ọzọ ha mana tupu anyị na-ala ka nwanne anyị nwaanyị ji olu ọma ha gotere anyị egwu ga-enye anyị obiọma nne m gwa ka anyị gba uche dekwa aka iji agba uche dekwa aka iji agba egwu dekwa aka iji agba egwu maka ịmana olu a dị echi ihe m na-akọ Igbo ọma nwe m nne ọ dịka ọhamana emezielie ọ na-atọzi ekeleghị mmanụ ahụ ihe ị ga na-anụ mejerenu na nkwaji na manna mejele onye ụwa ma ya mara ma ọ bịaruola mejerenu na nkwaji na manna mejele onye ụwa ma ya yiri ma ọ bịaruola ahụ ihe ị ga na-anụ mejele na nkwaji na manna mejele na n'ụwa ma ya